Hey! Oranese, Adam can sabia. What you know so, Ogidi Anam. Anam one of in what you belas and one. Okay, and Jam can go one, you gamble. I saw what kind of wine while you go. I can even make a joke where you go up and work. Abeku ayina bulu owe de jobo yesu obi egu mar de Alusi another state owa na ka ji begu a aso kan wa wale egu na egu begu dan le o woni ne gibat ida eso ida ida ibara ya mo do pacha ida so bi mo ba do ida ida ya mo do pacha arnaza bakalu Neza bakalu ai jembele ba ya bo ka Alusi ai to ka mbilime ambele ba moro des na tueku mau onya za na mo no we ai jembele ba wonya mo ba uja ko mbele ba ado buto buke kala ba ya Obi, okay, one adult.
ezobi gbadu ka nji eze ezobi gbogbo ibe mbebe anụwa alụsi ego na-ada ụta alụsi ego mebelika ji ekwu ọra na-eze mgbe igbo ụnụ ụgwọ ụmụ ntị n'ọnụ n'onwere ibe ji ebia ibe melika ji ekwu onye ọkpọla eze obi ọbala nwanne m alụsị mgbali ya alụsi ego achibela eze na onye omezi obi onye ọkpọla eze obi ọbala nwanne m na ọtala bụ n'ụwa ọmarị mọ ya dị mma n'egbe mana ọ nwere ọka alụsi ewelu ugwo mmanwụ dema alụsi ego degbu n'ọkpọla eze obi nwa ọlụ dibe ke ya eze obi dị mmewe dibe dị mmedauta nwabụla akala ka egbe onye ọkpọla eze obi degbu ndị malụsi mmali ya ọ na-ebunye oke ite nwoke wele ezi obi nwanne m ada ofuto ọ bụrụ na alụlụ agwa jeji achọba eze obi ọwa Delta steeti ebe ọ na-ekpe n'ime ndebe egwu gberigbe eze obi kwutukwu mmanwụ ọgala nwere onye ọcha anụwa onye ọgba eze obi meke na-eyi ewu ọgala nwere obi ọcha na ya alụsi ego meke na-eyi ewu nwata imela eze na ikolobịa ijele mmanwụ ka mmanwụ na-ekwu oge na nkịtị ibe melike eji egwu owu ezeji obodo onye omezi obi ọ bụrụ na alụ ọrụ akwụ anegbu ọlụ a na-agara ọgwụ jeji achọwa eze obi ọnwa Delta steeti ebe ọ na-eme dibe ụdọkwu na-achụ ndị egwu ozu ya bụ ndị ugoma jezobi mee keneyi ụdọkwu na-agwa ewele ikiliga ego n'ọba egwu malụmezi obi nwanne m onye obe eze obi oke nwa na Delta bịa nụwo onye eze na mụ keneli onye akpọla eze obi mana owu ibe akọ na-eme ji sọpụli aka ngwu obodo eze obi bụ alụsị ego odogwu nwere obi ọcha ọ na-enyele mmadụ aka sọma gbachi imela eze na ikolobịa ejele gwulọnụ onye akpọla eze obi ọ na-egbu ya ndị mmadụ ugbo ndị ogbeli kpoteri ndị ọrụ ụlọ egbuo n'abalị ọnụ ndị ogolibeji egbuo n'abalị nwanwanye nọ n'ime onye na-enye anya nakatu na-enye ndị onye na-enye anya dịka chukwu na-enye n'egwe maka na ụwa bụ onye dịrị ọpụta dị obodo eze ụwa bụ onye dịrị ọpụta dị obodo eze ọ bụrụ na chukwu bụ ego iweli ndị egwu ego ji iweli wepụtaga n'ime ụlọ wepụchite ụzọ ọzọ ya gbatara ya bụ ibe nna bụ uru tupu ego wele ego nyere ụwa aka na-enye anya na kaju na-enye n'ugbo mgbe onye ọmụlọ wa na-egwu ọnụ
nwere ọcha na-esi igbo bụ ezobi igbo bụ alụsị ego ihe ego mekenu ọgaranya nwere obi ọcha ezobi igbo bụ alụsị ego ọgaranya nwere obi ọcha ezobi igbo bụ alụsị ego mmadụ ka eji jo ọgaranya nwere obi ọcha onye ọma ezobie ezobi igbo bụ alụsị ego ọgaranya ezi mụ kene onye ọma ibe ka mee dịzọba mmeke na-eyi onye ọma ibe ka mee dịzọba mmeke na-eyi ire ọmanị mmadụ ga-eji isi eze ibe ka mee mmadụ ga-eji ihe obodo odogwudosuru onye nwere iyi nwere mmadụ ibe ka mechizaba ya ezu obi si m kene yi ihiri ọmanị onye nna onye ọma ezobi o ụmụ onye ebe egbe oge ele nwere obi ọcha n'owu na-agba egwu nwoke nwa na-agba ọgwụ n'ogwu na-agba ewele ezobi o n'ogwu na-ebunye ite o nwere ibe eji esu ncha ezobi o nwere ibe eji esu ncha ịchọ ka iwu ezobi onye na-ekwu okwu ya ịchọ ka iwu ya odogwu bi na Delta isi Ọnịcha na-abịa n'ihe agbasi moto n'obi iwe ka iwe agawa Delta ihe agba South Town ịkwụsị na ibuzo oje nchọ iwe agbazia moto na ibuzo oje nchọ esiba bulu gị ga ụgbọelu ilusi eje nchọ n'ụgbọelu iji ajụ ese ibe eze obi ọkada bulu gị n'ọbụgbo nwe igilige eze obi meke na-eyi ọgala nwedo ọcha ọzi igbo ndụ ọmala onye ọ na-atụlụ eze obi kwachi ibela zena ọbala tụle dibe agwala ka eji ama dibe odogwuo mmadụ ka eji chi eze gịga ego mmadụ ka eji ji obodo onye mezobi anyị jekene ara mmọnị igwe ego nwụdakwa tọchi memba mmadụ ga-eji ije obodo ara mmadụ nwụdakwa odowura Kenya ọ sị m mụ kene onye omezi obi n'onwere iwe na-ekalịa igwe wọ eze obi mmeke na-eyi ikiliga egwu mekenu onye omezi obi nye esi mụ kene na-afọ ọnwa na-etili ọra na-afọ ọnwa ego nwa na-etili ọra ọnwa ego nkịtị si gbuo ọnwa ego nkịtị si gbuo ọnwa ego mmadụ ka na-etili egwu ikiliga ego mmadụ ka eji obodo agbalị m onye omezi obi oji moto m ọgọ mmadụ ka eji obodo ihe egwu egwu moto ka mgba bụ ahụ n'anya dogbuo machimela zena eze obi nwanne onye nwa ogbu oli ego onye omezi obi nje esi m ka na agwatiwala ake n'ọba n'egwu mmanwụ agwatiwala ake igilige arasi ndị ọba na-akpọrọ ya agwa ego mmeke na-eyi ego dị na buutu igilige ego mmadụ ka eji ije obodo agwara m agbatiwala ke egwu mmanwụ alụsi egwu ekene ya egwu
ọwa nọ n'ọma eze obi dasị mụ keneyi ilige egwu ijele gwulu ọnụ mụ onye ọma eze obi kwachi meleze kwuleze mmanwụ na-agba egwu ilige kwachi meleze na eze obi nwanne m ọ bụrụ na-alụ ọlụ aka anya bụ ọlụ ọ na-agara ọfụma ji chọba eze obi n'onwere iwe ji kalịa na-egwu ogwe obodo gwụlụ ọnụ mụ ọ bụrụ na-alụ ọlụ agwa ya bụ ọlụ ọ na-agara omume ewe ijele ji chọba eze obi ọgwụgwọ na-agwọkalịchalị igiligo ya na-esi igbo gbongbọ alụsi ego na ndauta alụsi ego mmeke na-eyi egwu maka nwa na dauta bụ mmanwụ igbudogbulu ọnụ oji mote nwa ọkọ na-agbara ya ogbudogbulu ọnụ oju na ma ọgọ bụ odogbuo onye ọzọ na mụ ụjalị ya onye omezi obi ọlụọgbọ na-alụ ụlọ igbo niile onye omezi obi nwoke nwa na Delta steeti ebe ọ na-eme n'ime ọchị imele asị m ka nkene onye omezi obi ọlụọgbọ na-alụ ụlọ igbo niile onye mmụọba nwuo onye mmụọba eze obi owa igiliga ego mmeke na-eyi nwanne m nwunye ọha egwu abịala m na mmanwụ abịala m ka ngwa egwu n'ebe otu egwu ọba agwa eju n'ụzọ mmụọ ọwa na mụ nọ n'obodo ezi mana ka ọwa ji eji m gwala ọnụgbo ha na abịala m ka ngwa egwu ebule alụsi ọba ezobi nwanne m mara tụọ n'ime ewu Anam tieji ewuru olezi anụ wala na gbuo abịazuo ayoko gbara ka ọ ga-alụsị egwu na agbụla ezobi ọgbazekwa mmanwụ ewe adịrị oke ogwu ebe ajụ egwu mana ka ọwa bụ tieji eri nwanne m ezobi ọhịmụ ọkaiko olise amagbo ewu chugbo nwanne m ezobi gburu n'ọzọ ya ọgbazekwa mgbo juowu ọbagwe anọ ọgbọlezi egwu ọ na-agbara alụso egwu a na-agbụrụ ọgwụ ọkọ ọgwụ karịa ọgwụ ọbụrụ mmanwụ atịlịgba karịa atịlịgba egwu iwe omeli egwu kamalogo dị ka anyị nọ n'ọgbọ ibe emeligworo tụrụ nso agwụ anyị jekere ezobi ma mgbụrụ nwanne mbe na mụrụ n'obodo ezi
dike ọdụke dị obodo oke nwara kwụ ọbụla ọgbana oyibo ilige dangodu meke na-eyi ebe kwuo dike oke nwa na South Africa ilige na-amakwalile gboo dangodu nwanne ibo jesu omele nyewe dangodu nwanne egwu eze ma ọgụ eluwo ilige ebe kwuo dike meke na-eyi agodu odogwu gbadu ka dị obodo ọ nwere onye ọma eze obi iligo ọbụla tụọ na-egbu ọbala na gbolugbo ụlọ egwu bịa eze obi meke na-eyi obodo onye ọma eze obi enwere ọmụmụ na-agụ egwu ilige adị n'igbo dị n'oyibo n'ụja adịrị ya igiliga alụsi egwu nne m ụmụ ya n'aka ndị olile egwu ike onye omezi obi o eze obi nwanne m ọjụ na-eme ọgọ o ji moto eme ọgọ odogwu na-ekwu n'ite eze obi egwu na-agba wele eze obi ọ na-achụ ndị amoosu eze obi gbagbo iwe mmemme n'ụwa ọ bụ na bịaga na-agara n'iruo chọba eze obi ọka nwa na Delta steeti ebe ọ na-alibili ebe ọ na-eme n'ibe onye ọma eze obi kwuru kenele ma ọnwa n'onwere iwe na-ekalịa ọnwa ego meke na-eyi ọnwa eze ọmọgọ bịa nuo n'ibili obodo onye ọma eze obi ekwu nyama mgbanwe na mwasa na achala woboni black asa mwa anya bia landlady ni ma achala ada igwe do meke na-eyi na mwasa abomulo mu odogwu bamuta bechi ijalamo onye mechi anya fulugo nwa na mwasa onye mechi tonda na mwasa meke na-eyi landlady osilora meke na-eyi ni machala ilige go meke na-eyi o maka na ya mechi tonda goli moto gbe na muli na bo osino kama mi amuli na paali anya mechi meke na-eyi obala tule dibe oke nwa na achala ilige go meke nuwo ogbo ni black bi o na mwasa meke na-eyi o wewe nibo yi na mo egwu male mu ogwa na ezo bi na achala oro na bolu mu bi egwu o ile wulo no mu abala dure na egwu obala ku egwu ibe melika ije egwu oni oyo mezo bi o madu ge di jeze kilige go meke nu wo oyo mezo bi oju na mo ko mo wewe oji moto mogo ezo bi meke nei oga ala nwele obi ọcha igilige wati melaza na ezo bi nwanne eresi bobo ngo ezo bi nwanne lamo na Delta steeti ebo lu norili oju na mogo do weli bona menwa ekwu oyo mezo bi Colombia aka nwa na agwa ọgwụ mmanwụ njesi nwoke na agwatiwala gị degwu mmanwụ n'ọba ilige ego meke nunuo onye mezi obi anyị ji aka na anatus nwoke lọ nwoke nwa na agwa ọgwụ ọbala tụrụ dibe ndị na-ezu adịlịkpa babụ ndị na-ekwu aka na-eme ọkọ nwoke nwoke lahụ ndị na-ezu atịlịkpa aka na-eme ọkọ ndị na-agwọ ọgwụ odogwu ndị na-etile egwu
Aduna mumbo ndị na-esu atịlịkpa ikilige dị na-esu ọkpụkpa ndị na-etike egwu ijele ka ngwawa ebe anyị agwara m ebe anyị abalị odogwu agbara na agwọ ndị ala ndị na-esu atịlịkpa ikilige ndị na-agwọ ọkpụkpụ mmanwụ ndị na-apelekwu ijele ka ngwawa ebe anyị mgbe kerunuo egwu njeji okwukwe ijele ka ngwawa Emutiani no me Adanalu shede Wake wano mo olugbo mbenelu Emutiani no me waka mara komele muo Ogale wan mo bagu Madu nucha mameti ne Owa December mu ba bebia Ikilige ambe bugwe no wa nata Arojina Emutiani no mo na wunde Okada mọ̀gọ̀ mẹ́líwé kìlìgẹ̀ ìwé mẹ́líkà ìdè ègbò ni. Bẹ́ẹ̀mọ̀dọ̀ mú náà gbó ègbò. Ìkìlìgẹ̀ ègbò bẹ́ẹ̀ kẹ́lu. Ẹ̀sọ́ bí gbogbo àlùsẹ́gbò. Mọ́dọ̀ òkè ní ìjọ gbòdò. Ọ̀gára ẹ̀wọ̀n lọ bí ọjà. Ẹ̀sọ́ bí gbogbo àlùsẹ́gbò. Ẹ̀sọ́ bí bẹ́ẹ̀ kẹ́lu èyí ègbò. Yeso bi mbeke ne yiye Iye go madu keji bili Wanya na na mo na we Aina na ya wakonu wo Wanya mezo benya Gasire neli wanu Kili wono mamo gasire neli Aka wala go meli mu Ongesa neli la Kenya Eso vivo para sego. Iye go meke Eso vivo para sego. Just like Peter Bodogo. Iye gese neli la mu genele. Eso vivo para sego. Ana na ya wa wa. Le wa ni dembelo ba. Eso vivo para sego. Bele ba marbeji atuegu. Yes le la Kenya. Bedeni. Eso vivo para sego. Jalmo kammo Mado ke di jogo de